Wow. You audio. Your own phone. Killed it. I I'm off mean already. feedback off. You're live already. That one off. Your earpiece can be off. My headphone. Can be. How much I got guys? Our musical break. It doesn't mean you can talk. Ah, I'm walking. You're whining. Oh, hi. What you mean I sick? I just try to name more for ma. I know no good Denigbo, right? Ogo Denigbo na Volt 104.3 FM. So only just now joining them for the first time. Na so dalo no kunsiwe join yamu. So no if I name if I name na Volt na so dalo so. Very easy. Very easy. Inwe many other places see kare no money decide never again so na sige. Deme. Deme. Mm. John, please help me with charger head. Okay. Thank you. Okay, let me go and get a link.
Gracias.
ka ị chọrọ ka m na-ekwu na iko ntorobịa nọ nso na ntorobịa ojii o kekunu mee n'ụbọchị nke taa ihe onye nwanyị nọnyere ịghọtago ọka o wee dị mma so guys unu ekwana iwe o nọ on musical break enwe m advert m ga-akpọ so onye mere m ji ekwubeghị m okwu mana m gaghị ekwuba okwu obere oge n'oge na-ete ha aka m ga-ekwuba okwu o wetinata onwe unu gbadatatụbanụ oke mma ekwu okwu n'oge na-etere aka afọ mbụ nwaada Chinazọ anti Chinazọ of Volt 104.3 FM yes so obere oge now m ga-ebido bụ na ihe nji maka ya wee taa maka na ife na-eme ife na-eme o ị ga-eche na inugo enough but every day new story ihe ọfụ na-eme anyị mere anyị ji ewetaru n'aka n'Odenigbo kụmmalụ nke anasọ getago a lot of us believe na tradition but sometimes onwe ihe ọ ga-abụ imecha ị na-anya isi kedu ihe na-aka ọsi ya ịma mma nọ ihe iji aka gị metere onwe gị so ọ dị very important na ihe ọbụla ị na-eme n'anya saa gị ọ dị important Hi Cynthia, cause the lunch cake ime n'ụbọchị nke taa eji m n'aka na arụ dị gị ọfụma just obere oge anyị ga-anachiekwa online not online na radio
Okana chetago mazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ kụnsue nọ ya lụmụ na wee gbachaa ya bụ egwu nnọọ mee ya bụ nnọọ zụọ afịa nnọọ wee na-cheta azụ cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntichi na-azọ ị na-ege odenigbo na-abịarụ gị Monday to Friday na ọkụkwa na alụ fọm na ga-anọrọ ebe a wee ruo 6 p.m. na-asị gị daalụ ka isue nọ ya lụm na ọ dịrị izi dan ma gwa unu si unu na onye dị ndụ gba first Ndụbụisi
so ọ bụ na iji ndụ iji nnọọ ihe karịrị ego Chineke wee nyezie gị arụ isi ike n'elu ndụ hapụzie okwu ọ gị gba first so nna sị gị daalụnụ yes so akwụ m ya sị na nna chieta azụ na anyị ga-akpa ya bụ nkata ka o wee gbasalụ ife na-abụ na-ebe like this na wonder na-asị ka ife na-emezi and nke ka njọ bụ na ife a nwere lot ọ na-eme on the youth and the unmarried ndị nke bụ na fa anụbe di ma nwaanyị because ịma na onye ọbụla na-ekpe ekpere ka nke ya ịmago ife ihe dị njọ na nke ga-ama ndị otu a na nke gị ga-adị mma na ọ ga-aka mma but then ị na-anọkọtakwa ị na-afụkwa ife na-emekwa n'ụwa ị na-awọndazi na-asịzi kedu ife na-eme nke ị na-ekpe ekpere ọ dị mma ka ị na-ekpe ekpere ife dị mma ka ị na-ekpe ekpere ka ọ dị nnọọ mma kedu ife melụ na nke ndị ọzọ adị mma na nke fa na-adị njọ like this ọ pụtara na nke mụ ga-adịkwu njọ ị ga-adịbido ozijube onwe gị ajụjụ adọ ya mere ife a lot of men kịta young boys ndị na-etonite ndị tochegokwu na ịnụ nwaanyị ha na-asị na fa ama nnụ nwaanyị n'ike adịrọfa na kama ha ga-anụkwa nwaanyị ka fa mee gịnị ka ha dị single kama eje chọọ nnọọ ofu nwa agbọghọbịa a ga-atụwa ime ka ọ mụọlụ ha nwa ị na-awọndazi sị ebe ị ga-etake care of baby mama ọ nwaanyị ga-ehelpụzi gị build nnọọ ịma hazie ego gị nnọọ bụrụ odozi akụ because to me amakwa maka gị but to me efilikwa m that na baby mama ka dị expensive because onye a now na-afụ gị as just money making machine na-azụ nwa ya but ọ bụ na onye wife idobe n'ụlọ ọ bụ na ihe adịrị ọ ga-ama na ọ dịrị ọ bụ na oge nye na ịnụtakwa ezigbo nwaanyị yes anyị ga-emekwa agree na enwere ụmụ nwaanyị na-abụrụ ezigbo nwaanyị na ịnụtakwa ezigbo nwaanyị o ịghọta ịnụta ezigbo nwaanyị ọ helpụ gị manage ife gị plan your life your resources your revenue nke na-abata abata na nke na-apụ apụ mana ịnwe anwa anụ ajọ nwaanyị I'm sorry aka m adịghị ọkwa ya so onye ka o ji awụ ịchọ ịnụ nwaanyị otu ịbụ na ịchọghị ịnụ di na-agwa unu tọọ n'anya naanị tọtuo n'anya ọfụma ọ dị very important because a lot of people I che na ha bụ mmadụ abụchasị ọkwa mmadụ anyị anụgo a lot of cases eme expensive wedding in the next 3 months akụgbugo nke nwaanyị ndị mere ashebi ma ndị eme na suit ma best man ha ncha niile nwebekwa onye nke yiri akwa mgboro na-abụ sọsọ ofu 3 months just aka si na wedding na-atụpụta okwu piam domestic violence a na-afịa but ọ bụghị maka aka nji ebe taa ihe nji maka ewebe n'ụbọchị nke taa dị iche so o nwee story no today about nwaanyị jelu fọ ya nwoke nwaanyị nọ na di wee jefu enyi ya nwoke nugokwu nwaanyị fana aba anụchago nnọọ mgbe ofu the ten before ngụọ the story si ya na-asị ya bụrụkwa na ndị a na-abụ di na nwunye otu aka because onwe ya gbasara anyị ịbụkwa na alụ di na nwunye gị na nwunye gị ma agree that na na ọtọ mụ na gị ya apụta na social media itinyela anyị fim anyị ekilie ndị okweli nkili ekilie ndị okweghị ekiri akọọlụ ma ọ bụ na fa chọọ ịnụ because ọ na-awụ oju m isi like this mgbarụ bịaba Odenigbo si kedu ife bụ ife a kedu ife na-eme what is going on ọ na culture anyị eshi ọzọ ike ka ọ na tradition anyị adị ọzọ ka ọ dị na mbụ ọ ihe civilization megolo anyị to the point na technology mebiziri ihe niile mana iche ka ifu na anyị nwa na-use all these tools ekwesịrị na-use positively negatively but ka nkọpalụ na ife njimaka ya wee bịa today anyway so wee bụrụ na this young woman and this young man adịchazi young ndị gbagobego 50 years na ọ bụ na nke nwoke elube 50 ọ bụ na ife niile a na-eme n'ime ụlọ a na-emechi ụzọ eme n'ime ụlọ na ndị a je see ya na vidio sesie ya ike o wee save ya na phone so according to the video o gosi na nke nwoke si Ọnịcha wee bịa chọta nke nwaanyị amarozi m nọ na ha nọ ebe nke nwaanyị bezi ka na ha pụkwara but ihe a niile mgbakọ nzukọ ihe a niile bụ na ọ na-eme na Anambra steeti
n'ime the video ị na-watch ya di mmadụ na-asị nwunye mmadụ nwunye onye ọzọ. Ndị Odenigbo ihe nke a fịakwara m arụ n'ọnụ. Achọrọ m ikwu ekita chetazie the gravity of the heaviness of ife nchọrọ ikwu. wee na-asị nwaanyị ọzọ bụ di na nwunye mmadụ na ọ ya eji key wee padlọkụọ ihe nwoke ọzọ kwugoro ogwe. O nwere ihe mmadụ anyị afụ n'ụwa ọzọ eme na mana ọzọ chọọ ime ome mekanarị ya nke mebugoro eme. O wee sị ya nke nwaanyị wee dapụ n'ọchị na asị ọ dị egwu n'enu akwa na ọ dị egwu n'enu akwa, ịghọtago. So a na-emekwa famechachachacha ihe a niile from start to finish esere ya na phone. Ọ dị na phone. Now keke ihe asị wepụta ife nke nwoke naanụ nke nwaanyị na-achị enube di ya. Chetanụ anyị na-ekwu maka ụmụaka na teknọlọji, how fast ụmụazị a na-ele. Probably nwa ya ma password ya wee gaa na phone mmịa wee fụnya bụ ife wee fụ ya fọ nwa ahụ ije gosi ya mpịa. O gosi na ọ na-editing. Now this is a child in play. Wee fụnya bụ ụdị vidiyo anụ alụ n'anya lụọ alụ na ntị wee je gosi ya mpịa wee je send ya na community group. Ndị community group trust on village people. Trust on the village people. Otu aka mamu agba ntị na otu aka nshi wee fụnya bụ vidiyo. Saa ya ziela anyị ozi ọma. Ọgbọrọ nke Chukwu ziri anyị zifa kafa zitela anyị nwunye mmadụ. And if aba ha nọ na-emeditate na wonder na-asị ke ka mmadụ na-aba asị dị comfortable nọ na this unpleasant house wee na-eme ụdị ya. Ege unu ejuru amamihe unu enwero mana unwe the stupid sense ije weta nnọọ ihe a na-eme n'ime ụlọ ya ifere emere unu na like mgbe na-enene ya na-asị ya bụkwa nnọọ di na nwunye na-abụda eme ihe ya bụrụ nnọọ di na nwunye. Because I have a way of ifu video first before ngụọ ihe so that video then ngụchazie ife so na video wee jezie were wọta n'ife ngụ wee nene the video. Otu aka shi wee nene the video before ngụọ ihe dị onye menji wee na-ewish na-ekpe. Because all one thing no di na nwunye mana fa nwere agreement izuzu ezuzu mana nwunye onye ọzọ nwoke ọzọ kwụrụ ụgwọ ya n'isi wee sị na ị ga-eji padlock wee kpọchie property nwoke ọzọ. So nke nwoke nke di ya wee jee send the thing na community group. Otu aka the thing shi wee gbasa. I have so many questions. Ajụjụ nwere erika. My first question bụ ndị a na-abụ isi adịkwa ha mma. Ndị a na-abụ nọọtụ ha onwe ihe na-abụ nwoke na nwaanyị meetie brain apụọ ha ya nọọtụ eji attach brain eluzu. Ya nwa question number 1 ndị a isi adịkwa ha mma. 2 ihe anyị na-ekwu maka ụmụaka isi na phone ndị adult wee na-apụta. If for so many reasons why ọ bụ na nwatakịrị na-erube oge fact ya bụgodu phone ụmụ ya number 1 o wee jee and the woman makwa na ọ bụrụ na aka ya dị ọcha mara m nwaanyị o ji ume nwa ya mmalụ password ya. Ofokwu anyị na-ekwu ọ bụ na this child erube oge imetụ phone aka kedu ka nwa shi wee jee were phone mme ya wee fụnya bụ video wee mee gịnị jee gosi mpịa. That means onye abụrụzi nwatakịrị ọ ghọtara ife dị na that video. Ajụjụ m nke ịtọ wee bụrụ the man send the video to the community o mere ọfụma. Any do amịma o maka adị m as confused as mmadụ na-abụọ zụrụ ihe ezu because adị m sure na anya ha nwụjisi chega afọ nwụgharị anya isi adịkwa ndị a mma.
the man who no we send the video to the community o mere ofuma. Then no community ezitela ozi ọma wee je gbasa. Well, mana ka community si adị a na-enwe ndị Judas. So he feel no iwe ka the man we just send the other video to community, feel not the right. He feel no ife kwesịrị ka o mee biye o mee. Also the man can this way handle this situation. Aside from the fact that yeah, this atrocity ha community is a no-no na Igbo. It's a no-no na buying. Nke Igbo, ụdị ha na-akpọta downfall, like and then we setbacks na family. 300 traumatized family. So I wonder sometimes in the adults, I na-emeke n'ife ọ na ya dị echiche. People around us, ndị ife anyị na-eme ga-eme affect. Even if you don't love anybody around you, you love yourself. Because ihe abịa na-ebute depression. Well, anya ọ na-akpọ ụdị agwa nwere obi, so we ka onye ama ndị depressed because o sendro care. Mana ihe akpọ m ka mmali ife ilo maka ajụjụ njụ. Ndị a na-abịa isi adị ha mma. Ndị Igbo keno isi adị ha mma. Nke Igbo nwatakịrị tụtara phone. Ofu okwu anyị na-ekwu maka ụmụaka na-away from technology. From phones, parents ha anyway. Except na mmịa bịa mepesịkwarịa phone ma ọ sị anya cheke na phone. Probably ochezo na o nwere ụdị ya ahụ na phone ya. Ha nchan. Ịchọ ime ihe ọjọọ, maazị na brain gị ya adị sharp. Nke ịtọ, ozi anụ adịmanụ zipụrụ ya bụ video zije na community group ọ dị mma. You feel it on the right thing, call o mere out of anger na ọmahọ. Bomb na 0706048583. My bomb na 0915708347. Because ya bụ ife ịbụrụ onye Igbo ọmụrụ maka tribe ọzọ. Ọ bụ na bunu nwere ezigbote culture shiri ike kara aka. Ikwesị ịghọta. Hello. Joseph no. Gaa n'iru.
Hmm. Hmm. Na ya anọzi. The nwa. Hmm. Ozugbo. Hmm. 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 Daalụ sọ. Daalụ. All right, 0706 0485853. Hello? Hello? Good evening. No, no, Ifechukwu. Hmm. Hmm. Ha nwa na-evidio onwe ha. Selfie. Ha nwa na-evidio ha. Onwe onye vidio ha. Ha nwa ji aka ha vidio onwe ha. Foonu nyanwa bụ nke nwaanyị. Nke nwaanyị bụ ihe mee di vidio. O meketekwa onye nke nwoke ome. Hmm. Kegwu. Hmm. Hmm.
kọntentị ọtọ nwoke na nwaanyị ọ bụrụ kọntentị ka a na-eme korokoro n'iru ndị mma ifechukwa dị ma anụsukwu iyi na-ekwu voice gị na-ebrek voice gị bịa brek ba adị m anụ iyi na-ekwu na-ekwu kịta ọ dị ka m anụwa gị nke bụ ụmụ ịnọ atọkwado chai onye ọkakwa mma na ọ hafụ ha nnọọ maka ihe DNA a na-ele isi na-abụ ọka mma na ọ hapụ ha nnọọ ọka were ụmụazị na-edi ọ na-eme sha ọ na-eme daalụ sọ nna a na-ewepụta okwu DNA obi amapụ m because hey obi ya gbawa nwoke o nwere ike imegidezie DNA ọ bụrụ sọsọ last born bụ nwa gị hey Chineke nna hello good evening ka ime mama ji phone ọfụ ga ame nnọọ voice gị ọchawa asị m na phone ọfụ ga ame voice gị ọchawapụ ịkwa ihe na sound zi nnọọ ka one achala ugo ndị Topland bonka sorry o bonka okay eziokwu so ị toro ogologo no wonder ọ dị n'onu gị daalụ hey mama ji ana like no opinion gị orukwa ebe anyị ga-anụ anyị anụ obere ọgụ anyị anụchala obere ọgụ emechakwa anyị dozie ọkụ oyi nụọ ọgụ baa mbụ emechaa edozie ọnya bụ true friendship ọ bụrụ nke ọya wee anụ esebezie okwu achọba ndị anyị enye poison na ndị anyị ga-awela aja na garị anyị adịghị eme otu a n'Odenigbo hello good evening ka ime Amanda no my dear sister my sister achala ugo ozu ọrụ ọnụ di ya
Daalụ sọ. Daalụ. 0485853. What I'll cause something like this because I know nwaanyị nwe mee vidio ebe ọ na-eme alụ with onye na-abụrụ di ya, of course. Arụ izi ha mee bụba ichedi that both of them can sleep together. Then nke bụ ọ bụ ịpanitezi fonu sebe ya bụ ife. Nke ịtọ bụrụ ife ekwu na a na-ese mgbe a na-ese the phone. Because ife a niile a na-ekwu sef nke ka metụta m na ana obi m na mkpụrụ obi m bụ nwoke ọzọ isi na ọ ya eji padlock mechie efe nwa nwoke ọzọ kwụrụ ụgwọ ya. Ọkwalụ mmadụ ọkwe nnọọ ihe anyị ekwu na unu aghachi ikwe n'ụwa nnọọ kụntagodi eze unu abi tezi ile ka ọ tee ile eze tupu na-ekwuchapịa. A na-echekwazị these days a na-echekwa okwu eche wee na-ekwu ya. But then nke melo na Anambra n'Ọka wee bụrụ nwa as na the woman bụ grandmother, of course ịmago na ụmụ ya nchechego di, so ma ndị probably ndị ụmụ nwoke too ejegokwu na anụgokwu nwanyị, so ụmụ ya anwụchagoro ya nwa which is their grandchildren, which is her grandchildren, ya nwa bụrụzia their grandmother. So nke na-eme nke a na-emekwa iri ibi ya bụ na ya bụ nwanyị na-eje akpọ nwa boy aba na warehouse kwuru na akpịa parking store, yes parking store. Ọ baa na nwa boy ya na-eme ihe mmadụ aghọtara. Amụ aghọtara ya akụkọ ka m na-akọ because I'm as confused as going to fege m ntị. Nwa boy like a grandmother eduru nwa boy, a young boy, let's just anya bụrụ nnọọ apekata mpe nwa dị 25 years. Okay, o bukete ibu ya bụrụ na 25 years o duru nwata nwoke wee baa na parking store. Di ya anụbago kepu so one day wee baa n'ime the parking store wee chebiri the woman. Ekwe kana na o jide fa red handed, pants down, trouser down, shirt up. Ọkakunsi asụ ya n'oyibo. House nke nwaanyị na-abịa nne ya. Emechaa ya biko. Mana ịmago nwoke adịghị enyezi nwunye ya iru. Disrespect abatago, nnetu anya o disrespect. In fact, the woman were aka ya of all people nwa boy di ya. Then di anụ ọ na-emekwa because nnọkọta nurse ọ na nwoke amaghị eme ka ọ nwere ife nwoke mee nke nwaanyị chọọ repay ya back. Because one thing with ụmụ nwaanyị bụ na ife ọ bụla fa na-eme ya with their ha na-eme ya with obi ha. Nwoke nwere ike ime ihe sere ya n'enu surface mana kwa ifo nwaanyị na-eme ihe with obi ya. So probably I water because I'm trying to make excuses so anyway because some certain things I will able to announce maybe ka nye excuse na ọ ga-abụ na o nwere ife kpatara ụdị ya ji wee eme. Ọ na nwoke maltreated nke nwaanyị before obi o decide na o eme nwoke a ihe na ọ ga-eme ya ncha. Meanwhile chetakwa na o ji anyị ji onwe ya ka ọ bụ na nke nwoke ndị anaghị emete o wee bụrụzie nwa boy. According to the story, na ọbụkwa nwa boy ya bụ onye izizi ọ na-like small boys. Now, this woman nwebu human hair shop ebe ọ na-ele human hair. Unfortunately, o rigidegide the shop, read the shop to the point no onions ka ọ na-elezi. Di ya mepere ya this shop for human hair. Stock ya nke izi nwaanyị rikpọọ ya, stock ya nke abụọ nwaanyị rikpọọ ya. O wee mezi omume a nwoke wee sepụzere ya ka kịta onions ka nwaanyị na-elezi. Isi m na arụrụ a na alụ adịghị ebute bad luck and setbacks.
a whole una what it is to set up a human hair shop in the village gị na-akụrụ gị ya bụ ogogoro na-akụ gị na-eri na-akpa alụ iche na ị na-eri your money ihe ha nọ ndị village gị so gị na-eri the money through you because n'ime gị alụ ihe ama na-agazi gị ọfụma and ekwuzi traumatized ụmụazị ga-adị family community because ebe ọ bụla isi wee bịa n'obodo be di gị ebe a na-anụta ọ nwa ha ka ebu it just not teach everybody because just like Amanda said the ifere adịghị eme onye ala onye dị ya ka ọ na-eme. Hello ke ime good evening ka afọ gị na ebe isi akpa anyị eze nwata from mainland in MN no yeah sikanaria nkakwu n'isi jọkanaria udene nsị gị na onwere onye sel ha nwa na-ese o kwenufu omumenu a gosi gị na nwaanyị bugodu ọbụrụ taa action ka ọ bụ ọbụrụ taa ka o bido nke bụ Oh, Hunter. Oh, yan. Daalụ sọ akụkọ riri ihe bụ obere o and yes nwa ga-enenegonu the video fụna ife dị na video wee wetala mpa ha ka mpi a sorokwa ya were anya afụkwa ihe ọ fụrụ because na ọ na-ahụ ya bụ agwọ ọ bụrụ na onwere onye ọzọ so gị wee fee ebe chọọ nwee ike wee eke ya bụ ihe jọrọ njọ ọjọka nwoke nọ na nwaanyị nọ na di nke ụmụ nwaanyị kacha aka njọ because nọ nwoke kwụrụ ụgwọ n'isi gị amarọ m na ex ka amarọ m na I'm just na try mana hello okay no I do Mama G yes so nna n'ọnụ gị ha
Mm-hmm. Mm. Uh-uh. Hmm. Oh, you win. Hmm. Hmm. That's all, mama. Hmm. And Ikewu.
Daalụ. Daalụ. Alright. Yan. Ọkụ mma ebi nnọkọta na-awọ nda asa ọsọ n'igwe a na-agba nkwe ndị sozi m agba ọsọ n'igwe ka ọsọsọ m ahụ da ụjọ a na-atụtụkwa anyị. Hello. Check email. No. Biko ka afa gị na-ebe isi akpa anyị. Honorable Ndubisi, no. No, gaa n'iru. Nna anyị na-ekwu. Wow. What the bad? Ike gwụ. Okay. Okay. Esa ka ịkpa maka nke ahụ. Bye bye. Daalụ sọ. Daalụ. Yes, agwa m na honorable nakọtakwa ihe tụbanye ya n'anya like play for na onye ya gbasiri ozi ike ka o si adị. Just like that, onye nọ na shop ya ka o mepe mmadụ pụ na shop ya ka o mepee ka o binye ọtọ mechie shop ya. But Chineke ga-eme amara. Surgery ọ ya chi ije. Chineke ga-eme amara in Jesus' name. Amen. All right, so ka anyị na-agakwa n'iru 07060485853 ma ịkpọọ m na 09155708347. Anọkwa m live on YouTube. Yes, anọ m live na YouTube, so ọ bụ na ị chọrọ isonyela anyị n'ihe anyị na-eme Bayikili, not just ige. Of course, jee na YouTube channel anyị Vote ODENIGBO sonyela anyị live kịta otu o si adị
ka ọ ka na-apụ ọkụ like this now ịmago na ọ na-asụ pụtụpụtụpụtụ na-apụ ọkụ ị join ya in make sure na ime gịnị na ịkọmentị like ya the video nọrọkwa with us ka anyị nwee ike kpaa nkata ka ụmụ nwanne tụkọ isi ọnụ nna mmadụ onye bụ ife anụkwụziri m na nke ka nke a na-eme nke ka njọ ifrọkwụ na nke ọ nọrọ bụchara iweta ọ fere ya arụ ọkụkọ ụdị akọ ya wee nọkọta just na nka dị very young o nwetara aka ya na ịma mbudo nwunye ọ bụ na ịbụ an emotional person ịma mbudo nwunye because kedu ife na-emezi ọsọ n'igwe a na-agbazikwa na ya agba ọsọ n'igwe a na-agbazikwa na ya agba ka ya hapụziri ọsọ n'igwe for angels not ndị ụwazi. Hello. Alright, m nọ na-eche na mụ shout wa mụ na gị kpaa aka or not because ebe nọ dị noisy. 07060485853. Hello. Good evening, ke ime ka afa gị ne blessing ka ebe nọ ka ebe si akpọ m no blessing gaa n'iru. Daalụ and of course yes onye ya emenwu ụdị omume a ka ọ na-akụziri ụmụaka kedu ihe ọ na-akụziri ụmụaka bụ ihe fu vidio a onye ma anya ụmụaka ga-esi onye a otu ha ya na-esi afụ ihe a na-akọsụ dị ihe ka mmadụ ji akwụ ụdọ except na that woman na-ele gị ifere n'ahịa ọ bụrụ na o nweghị ifere ịma nọ hoo ha onwedị ihe unu na-akọ gbasịtalịa. Hello. No, gaa n'iru Joseph. Ọ bụ mmalụ dat ni alụ na-eme otu anyị na ha ekwu maka onye ọ na-amalụ because o nwere some people ka na-eme ọ ndị na-ege anyị ntị na-eme this thing but because na ọbụrụ ọfa ka ejide is nothing mana ọ ka anyị gwakwa ha na a na-ejide and nekwa repercussion of your actions n'ife niile actions nwere consequences. telling you.
Mm-hmm. What the bad? Joseph, I didn't know screen you. I didn't know see you. Ah. Mm-hmm. Dalo. Dalo Joseph. Chineke na meli ebere o. Chineke na nyekwuo ya nnọọ obi ide ndụ ka o nwee ike ifu the consequences of her action because ụdị ndị adịm akpe ekpere ka ha nwụọ enidi m ka ọ dị ndụ ka o ripuo the fruit of her labor and ka o nweta everything ihe niile o deserve because aside from me break your heart dear o break your heart ụmụ ya then to this last society ndị community ya abalụ o nwere ka achọ isi wee paint ya ma ọ see ya ese a ya eseti ọfụma ihe a bụ alụ. Hello, good evening, ka afọ gị na ebe isi akpọ m Friday wenite onu gị adị m anụ ị na-ekwu nnọọ gaa n'iru. Hmm. Hmm. Ọ sị ya na ọ na-ebo di ya na ọ na mm. The woman ga-asị di ya na ọ na-ebi ebubo ihe o merọ. Mhm. Mhm. Mm. Anyị ejenụtalụ nke nwoke nwaanyị ọzọ chala chala o. Mba.
even if na o meghị ihe n'isi ya sef, so long as na ọmụgolu nwaanyị na o si n'ụlọ be nwoke apụta na ọmụgolu the man ụmụ, except na na nke nwoke emela agree nya jezie emewe ihe sọrọ ya. Mm-hmm. Mm-hmm. Daalụ sọ, daalụ. Alright, ọ na-akọwa that na ọ sọpọtụrụ otu ndị ya si wee weje ya bụ vidiyo to community group. Ndị community wee meela anyị gịnị, meela anyị sinema. Ọ dị egwu. Hello? Okay, good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Amaka nnọọ, gaa n'iru. My dear sister. Nke nwanyị. Ike gwụ. Ozugbo. Alright, daalụ. Ụbọchị emezikwa rapụ ị na-anya na time efu nnọọ na ọ na-afọzi obere oge na ka m bụrụ nnọọ akpa m n'isi na-apụ na studio for comfort zone. So na-asị daalụkwu nọnyelụ m n'ụbọchị nke taa. Anyị na-akọ akụkọ ka o si gbasata alụ na-eme n'obodo be anyị. Adị nke a bụ nọ na Anambra steeti ka o tere aka.
tere aka igosi gị that na ọ bụrụ na alụ na-efe efe pa how close it to a community ọ ga-efenye anyị. Ọ bụrụ na ihe mmadụ na-eme affect ndị nọ nso ya eme anyị affect, because aghọtara m ife mere nwaanyị nọ na di ga-eji na-agba n'ilo to the extent na audacity gị dị so loud iwelu fon gị ọ nwekwa ike ọ bụla nke nwoke di ya bi ego ya fon, o mepezie fon o wee bụrụ gịnị nwoke ọzọ na-apịtọgharị nwunye ya, just like ndị kwuru ife na-adịrọzinụ nke nwaanyị n'anya n'ebe ọ bụ na ịbụzi public toilet ka law community ka anyị communitize ya nnọọ were ya sejelu ndị nwekwara ike ọ bụ na ha na-akwụ na line ana onwe ike ọ bụ na nke nwoke etego suspect ba nwunye ya sef na okwukata gị akwukata ya, probably ndị society ndị ụfọdụ ndị obodo anụgokwu ya a na-asị ya mba ịmago nke a bụzi ngwa na evidence ọkwa m gosiri ọkwa m gwara unu agwa. Hello, good evening, ka ime ka afa gị na ebe isi akpọ m ka isi akpọ awa anwụ nnọọ gaa n'ihu. Yeah, man. Ka o ya egosi ya mpịa mba before
Mm. Maro. Dalo so anwụ dalo. I know ya but the thing. Oh, we come na nwatakịrị etego ọfụbalụ nwume ya. Ọ gbara ka ọ ga-esi gwa mpịa. Ah, God of children. Ọ gbara ka ọ ga-esi gwa mpịa. Until mme ya wee buruzie nnọọ the thing present ele nwa m. Okwote gị chọrọ ịfụ ife a. Na ya ọ dị na phone m were ya wejelu mpa gị. Oh. Hey, una na-asị that na nwere ihe dị hidden under the sun. As there is nothing hidden under the sun. Mana ụfọdụ n'ime anyị adịghị ekwete that n'ife na anyanwụ na-expose ihe niile. Una ụfọdụ adịghị ekweta. Hello. Keke ime. Ka afọ gị na ebe isi akpọ m. Peace. Oh, peace from Owani. No. Dal. Hmm. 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 Chai. Hmm. Dalo. Dalo so. Dalo peace. All right, us na nke nwaanyị adịrọ wise enough, mana dear the very wise enough is share to the community. Huh? Ike gwụ. O nwere okwu ị ga-anụ ike akwụrụ ọtọ gwụ gị. Hello? Keke ime. Ndị oyi ka afọ gị na ebe isi akpọ m. Ọlọmachi nnọọ. Gaa n'iru. Gaa n'iru ọlọma. Ewo. Just one or two more calls. You want to go can see my 2 cents nwee ike gbachapịa n'ọsọ maka na oge adị ọzọ. 07060485853. Makpọ m na 09155708347. N'ife na-eme, ọ bụ na ife a na-eme ka ọ na ọ dị eme. Ọ na-eme and ife ndị a niile bụ alụ. Ọ bụrụ ife anyị na-anabata n'ala Igbo. Ọ bụrụ ife kwesịrị ị na-eme n'ala Igbo. Like akwesịghị ị na-anụ ya anụ a na-akọzikwa na omeme na o merụ. Because na ya bụ ife nwe ka ọ ma dị. Honestly, just like kedu ka mmadụ ga-esi wepụta nnọọ mmadụ Chineke nna kere eke bụ nwunye mmadụ bụrụ nne ụmụ mmadụ still. Hello. Good evening. Mgbede ọma ka afọ gị na ebe isi akpọ m. Nwaka ego nnọọ.
Ganier. Mm. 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 Dalo so. Dalo. All right. One more call. Come on, I'm getting entertained. One more call before Piachi for today, because na akuka ijimakia we better. Ọgbakwa akụkọ ụmụazị. Ọgbakwa akụkọ ụmụazị. Because o nwere some certain things ọ ga-abụ na-eme like this na one day na-asị ndị nke agbọ ha agbọ ka esi n'eluigwe tụda ha, because ọ bụrụ na amụ ha ka esi wee mụ mmadụ ibe mụ na ya onye ndị ka mụ na gị, some things ha na-eme ha ma na-eme before ha eme ihe a ga-eche eche. Now enwere a lot of people at stake. Nke nwa boy ya nkwu maka ya, madam na-eje na nwa boy di ya a na-ezuzu na warehouse abi parking store. O destroy go lives, more than 3 persons. Life nwa boy, because nwa boy ya ahụ na life di ya, because ihe ahụ scar this man ama nchezo echezo. Then ụmụ ya and grandchildren ọ bụ na ha ma ife, because the woman self, I'm sure that if she cares, or I'm sure no yeah, okporo onwe ya, okporo ndu ya ife, maka okporo ndu ya ife o nwere some actions ị ga na-etake ị ga-achọ ime iche ya si n'ife amanda bakwala gị. My problem na a na-eme this thing, enwe other people a na-drag it down with them. Ọ bụ na ị na-eme ọ bụrụ onwe gị sọsọ onwe gị ka ị no problem, mana ị na-eme you are dragging other people with you. Ma the trauma, ma the heartbreak, ma the embarrassment. Like, I don't understand. Ọ na ihe nwere akọ na uche ka ọ na akọ na uche anyị adịrọ common. Kedu how bad ka di gị ga-adị na bed ị ga-eje jeme ụdị a akpụ ụdị a ị na-eme ihe ọjọọ na-egosi anya onwe dị ife ga-eme aka akpalugo gị abụọ dị aka emetụtago gị now, so ịghọtago ka o si ada, ịghọtago na onwe ife na-eme at the end of the day. Ọ bụ na ịkweterọ ị ga-ekweta kịta, because ọ dị very bad na anaba anyị is a no. Family values the like kedu ihe nwaanyị a ya akụzi? No family values, nothing. Adị omume o megosi gị ka ezinụlọ ya dị. I don't know onwe gị ife o mee di ya, apart from the suspect na yes, because none of them ike na-enwe issue, and they ike na suspect since ndị a na-abụ ma nke parking store ma nke Celeste na video di ha na-abụ na-eme gịnị na suspect dị nwunye ha. Ada anya mere nke community this video pụta ọjọọ dị ajụjụ, because ọ bụ na ọ bụrụ na ọ funugo na ọma ọ kara eju ya, ọ ya adị ya surprise, ọ ya ajụ ya first before amaka a ga-esi wee mee. But adịm sure na otego this man dibe na-eche one day is one day, that one day wee just no present zi onwe ya no wee nya ịmara grab ya by the horn, boom, bubara ya ndị community. The rest nke a bụ ọgụ a nna anụ abụ ọsịsọ m ya anya ngwa unu zialụ m dị ọgụ. So kuche anyị di ya, ama m na ị na-ege m ntị na ị na-afa akwado ka ijefu nwunye mmadụ ma ị na ha akwado ka ijefu di mmadụ, ichegidekwu ya ị na-eme na nso isiskwa na ọ ka gị ma na ị na-eme iburu ya na ke ya na ya iburu ya tie na fon gị tọọ nsogbu adịrọ, wanda aka ga-akpara gị uche gị ga-adị ya ịghọta ife a na-akọ. Alright, so click health is wealth. Daalụ so isi na ọ bụrụ na gị nwa na-echekwa ahụ maybe na di ya na suspect ya but no jiri evidence, so ka the evidence bazi yes he could not keep it to himself anymore, so we share area in the community, not your thought. Daalụ so click health is wealth.
daalụ daalụ. Ndị ọzọ nọ na YouTube na-ekene unu na-asị unu daalụ ka isiwe nọnyelụ m n'ụbọchị nke taa. Daalụ nụ daalụ nụ. Ana m agwa nsị na asị unu jide ka iji ma na ị na-eme ọfụma. Asị gị haa ka iji ma na ịdị emetụ ya. Ma na ịdị emetụ ya. Ife a ka ọ ga-abụ ndị dị single fụcha. Ụjọ a na-atụ ụmụ nwoke, ụjọ a na-atụfa. Ụmụ nwoke na-emekwa no doubt. Mana society dị unfair to women, so that's why ụmụ nwaanyị ga-eji dị careful. Kwesịrị dị very very careful. Ọ bụ na ị chọọ ịnụ di na onye ị ga-love respect, onye ọ ga-abụ ichete na onye a ka ị ga-anụ na onye a ka ị na-anụ. O nwere some certain things ma nche ime onye ahụ ihe ọjọọ. Look before you reap. Look before you reap omini na gị na anya nwoke ị chọọ ịnụ tupu ị nụba. Maka at the end of the day, mụ ọba ntị Chinazọ mma na-abịa nazi unu ego. Ebe ọ bụ na unu ejiro ntị adịrọ, ntị plastik na ntị rọba. Mana nsogbu adịrọ. Kechi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ, onye mara asụsụ onye ikwu, onye amaghị asụsụ naanị. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na nnukwu oriri ama ebuneji ibi ụgwọ. Ihe a bụ advice. Esikwa m kọwalụ gị ịbịa nduru gị jee ebe nne gị ka ị marụ na ego ụgwọ isi ya na n'iyi. Alright, ka ọ dị na-emesịa, ndewo. Egwu m ga-anụ kịta ga-abụ African Style by Bright Chimezie. Hụ na afife na-emelụ Bright Chimezie kịta. Ana m agwa unu si na-arụ n'ọrụ. One day enwero soft work anywhere, but ana m achọ ịgwa gị dị uchu n'ife ị na-eme. It doesn't matter. Somebody will lift you up. Ọrụ gị ahụ iche na-echezogo. I'm telling you. Na ihe na-eme Bright Chimezie right now. Na ife na-emelụ Bright Chimezie. Ọ bụrụ obere ife. Anyway, ka ọ dị n'echi. Ndewo. Bye. Ka ọ dị n'echi niile.